ụmụnne m lederela na m ihe n'ugbo na-enweghị mmadụ na-aga ahụfụ onye kwekwele ka a ghọrọ ya ya o elu otu nwatakịrị nwaanyị shi ya na di ya nọ n'ụlọ di ya obi n'obi ọma enweghị ihe segara ha ya na di ya nọ n'obi ọma enweghị ihe segara ha ya nọgidekwa ya ejikwa ero nro every night di ya ji mma na-achụ ya ụsọ every night di ya ji mma na-achụ ya ụsọ ya gaa n'ebe na ọ ga-ekpere ha agwa dat na di ya na ọwụ a ritualist na ọ nọ na secret society na ọ chọrọ iji ya awaka ihe ụmụnne ya buru ọgụ ga gwa the man na ọ chọrọ iji nwanne ha awaka ihe mkpụrụ nwanne ha nwaanyị ha alawa buo ngwongwo ya ọsị ihe egburu ihe that day na o lecha nwanne ha chọrọ iji ya awaka ihe mgbe anyị nụtara ka di ya jiri lowe alụrụtela ịhụ na village the man sị na ihe ọbụla ebiri na ya ga-aṅụ na-enwe ya anọdụhụ na kọtụ ụmụaji ma fọsịwa ka okenye ma o ruwezikwa ka secret society ndị ka ebe a na-aga akpata ego na ya tara ahụhụ n'ụwa na ya wụzighị ụmụaka na ego ya rigị na ya kpatara na ya enweghị ha akọga na ya amaghị na ya dịrị dị iprove n'ụdị ọbụla ha chọrọ ọdịnala mana chọọchị ebe niile mgbe a ka eze obodo ji sị na ngwanụ onye buru ebubo si ya chọrọ ịlụgburu ọ ya ka ha biri na ọ ga-aṅụrụ ha iyi na ọ ga-aṅụrụ iyi ha kwụrụ nwoke nụ ntara ya ga-aṅụ iyi nwaanyị ya agala ọ ṅụọ n'iyi nụ ntara afọ ọ ṅụọ n'iyi ọ ṅụọ n'iyi nwe ihe gbasara nwoke a ṅụọ n'iyi ya ga chọọchị tụcha mma mma n'ụrụ onwe nwanne ya nwoke na-agwazi ya nwanne nwunye na-agwazi ya na ọ ga-abịa kpewara ha nwunye nwekwanụ nwanne ha nwaanyị ya gwa ha sị ya na-alụgachi na ha eburu ụzọ egbugo ya ilu dị nwere na ụlọ ọgwụ for nearly 2 weeks na ha busala ya ebe niile na ha burula ihe buzuo ya ahụ kụọ ya aha ya ekwe na ya chọrọ iji nwunye eme ọgwụ ego na the love anụzighị di ya na ya anaghị alụgachi na mgbe na-adịghị anya na nne na nna ya ga-abịa ka ha nara ihe a kwụrụ n'isi ya na marriage na ọ dịla over na ya agaghị ekwenena kemgbe nne na nna jiri mụ ya gaba ihu agbara mbụ na ọ ebe ya gara ga ịṅụ iyi ka ya hụrụ dibia for the first time na ndụ ya were ihe dibia nyere ara atọ ọnụ na ya aṅụghị iyi na sacrifice a na ọ dịrị ya too much ime na the love anụzighị di ya na ya ga-emeli ya na mgbe ha kwesịrị ịjụ ya ha jụghị ya na nweda onye menyere opportunity ikwu gọrọ onwe ya na ha egbuchana ya ilu mee ya akaja fata aha ya ebe niile mee ya nga ya bieshi nga akwapụga a na-ahụta ya ritualist yeshi ebe akwapụga na ebe ahụ na oji bekee na township na enweghị onye n'ime ha ma na ya alala village ga ṅụọ iyi na ndị ahụ hụtawara ya sị ritualist ya ejiri shi ebe ha nọ kwapụga na nwanne ha nwaanyị na ya alụchana ya na-alụgachi mgbe ka ha jiri rịọwazie na nwanne ha nwaanyị na ihe mmiri ewu mmiri kọrọ ya na arọra na ya ọrụ na ha ghọtaghịrị biko na nru ahụ ọ na-arụ ma gị na pastọ agwaghị ya eziokwu ọ gwawa ya gakọrọ gawa ebe ọzọ na ọ nwanne ha na ihe mmiri mara na asụ ihe ma ihe mmiri maghị na emekwerele na omenala ya bịa lụrụ the man si ya na-alụgachi ha agwazie na ọnwụ na ọbịa ha bịa lụrụ ya na ọzọ agaghị igbu ya na ọ gaghị esi n'ime ya pụta mgbe ka the man jiri mezie ma polisi ma anọ involve akwakọrọ ha agawa na court ekwucha na ya the man winiri ha in fact o winiri ha left and left ihe kedu ọkpara nwunye kwugezi ugbu a na-awụ na ya ma ihe ya ga-eme na ya don't worry na ọnwụ nwanne ya ka ọ ga-emetọ na ya mere admit na ha mere ihe ọjọọ na ha take laws into their hands and ha take harsh decisions na ọnwụ ya ga-eme ọ ga-eji si na ọ ga-alụzi nwanne ha na ha nyere 21 days to come and take her back or face the music nwaanyị mba nọ mza ọ sị na ụmụnne nwunye na ha dị atọ in number na ya dị good na people maara ya si ezigbo mmadụ na enweghị onye na-abịa na ya na ya ga-emekọ ihe onye ahụ ahụta ya asa ajọ mmadụ na ọ naanị ya nwa nọ nga ugbu a ma ihe ya dị capable of na ọ naanị ya ma ihe ya nwere ike imenwu na m jụderele ya mba ụwa na enwere reason ya ga-eji ga kpọrọ ha nwaanyị abak na m jụderele ya mba ụwa na enwere ihe ga-eme na o kwesịrị ekwesị na ihe na ya gabigaga n'aka ndị a na m gwagodo ya mba ụwa ebe ya shiri mejọọ so that ka ọ ga-awụ mgbe ya mebido ime ihe ya ga-eme ya ga-edisappear cha these 3 men on different occasions mee ya dị very neat na ha amaghị ihe ha cultivate gone na ihe ya nọrọ onwe na marriage na ọwụ by force na nwanne ha nwaanyị amụbere ya nwa na asa amụnwa nwaanyị na o chechara ihe mmiri na di mmiri na o nwere di mmiri na ọ mụọ na nwa n'ime mmiri ya gwa ha na ya ga-aba ịgalie ihe na ya lụrụ ya na di mmiri ya bịara bịa kpere were ihu ya na-achụghoge ya oso
ajụ ha bịa gbujirigbo iyi mee ya gaa ṅụ ya ọkwa na mgbe ya ṅụrụ iyi di mmiri ya bịara bịa gbunyụọ ya anya na enweghị onye ha chọpụtara problem nwanne ha ha enyere ya punishment undeserving punishment na-afọ osisi igbo abịa bịa gbughara ha nwanne ha na marriage awụ by force na ya na di mmiri nwoke ha gbara mmiri agadoli nwaanyị udo na ha chọrọ onye ọzọ gaga na ya nwa agagali na ya enweghị ike ime na agbara mmiri ahụ ji ihu ya achụga nwanne ha nwaanyị ọsọ na o shiri ike agbara na ya agaghị agali n'ime ya ga-emeli na nweghị ya baga n'ọfọ ụmụnne m o wee ebe okwu na mgbe ụfọdụ ezinụlọ ụfọdụ ụmụ nwoke na ezinụlọ ha nọ n'ime ya ihe ha wụwụ nwoke nọ ma nwoke koro mgbe ụfọdụ gị wụrụ dị ọkpara ikekwe gị na ụmụnne gị bifo ihe eme mgbe ụfọdụ tatọ na ya eze ụfọdụ ụmụ nwoke werela okwu ọnụ ha kwuru ha gwara ọgọ onye bịara ịlụ nwanne ha tizie nwanne ha na marriage ebe ọ bega akwa ka ọ ga-awụ this man mechaa lụọ this lady o cheta family ụfọdụ ndị ọgọ a na-erutezie ha ebe ha lụrụ nwaanyị n'ihi gịnị ụfọdụ side talk na mkparamagwa kpasara ha ọ gawuchi onye ụfọdụ ụmụ nwoke otu ha na-eshi etriti ụmụ nwoke bịara alụ nwanne ha ọ na-adịchakwa mma onye ọbụla mara mee mgbe n'ịma bụ ihe with the problem don't be in a haste to melt punishment ọ na-adịkwa mma ụmụnne m ọgọ ha nọ m n'ọnụ ọ sị m jụọ ọnụ si iwu ojie ya ihe ya sete ya si ya na-alụga na iwu ojie na ọnụ gwagodo ya na ihe ọbụla ọnụ gwara igbo na ọhịa ya ga-eme ụmụnne m ọgọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ